Look how now I'm not going to hear you. What can we see? I got it off one. Mama, you want to go to go this way? I'm over there, but I'm not going. You knew. Pakubagana. Pakubagana. My go out. I'm a Kampakubia. You don't come and Okubagi. Thank God they didn't know who. Tana Zoya. You can clean him, Jenny's clean him. Maybe come and clean him. You don't know. When he didn't talk to him, Oh, see, be away for Gallo Wog. Yan in young wicked log, Macawai. When you hear be hooking you in India. Madam, you want to come and look with John. Ah, no, don't be an ally. I'm going to do a time. You're very good, dear man. No, no, Gabia, Nabakwana Macanaya, Carossi, Nuna, Vigona, Keta, Cansavia, Batao, Mbosozo, Kunu, Live, Onanya, the Rocketa. Ake, can boss it? I won't walk it. You wouldn't know who the Kakuma, the good maybe Diana. Eh? Can you afford it? Come go, it's GT, no so I'm more. Pay out it. Oh, Governor America, you might not want to say. Hi, Diana, go, yes, Rossagi. What's again? Diana, oh, my baby, oh, I'll go leave you and go. Diana, I have one you. You are go, Mario. You must see you, you must see you. You might have a woman and the thing that would go inside. I couldn't want what Barney. Kalia statement. Okwefu, owu Nigerian and Diana also. Mbwanwa, anya malone yeli ulu. Malone ya agbo wom. Amalone ya church na onye ya kibie, lie otochi. Mgba je lozo. O ra se le je ba Diana. Ni ma ba mmadụ ebe ahụ, mmadụ ka ya eje. Anyị che eke. Mma njekwa. Onye owere ihuru na-akpa ike na ilo atabia na-akpa ike onye ahụ anụ ọhịa maka na uturu si na-akpa agwa ebe a okosi m na ụnụgwụ mmadụ ụnụ na-akpa agwa dịka anụ ọhịa chekwala mpo chele ọnwụ na ịchọ n'igwe anyị okwu mpo ịgbara ya okwu dịka ụmụaka ịmụ na amụnụ ịgbara ya okwu dịka ụmụazị ka na-asa alụ n'afọ n'afọ n'ọnụ ịbịa atụrụ anyị inu ị na-atụrụ anyị inu anyị awụ anyị abịa mitim ndị nzekọ nke ndị ichie igbe dị mma echere m ịghọtara ihe na-ekwu mana mara na onye atụrụ irulu kọwarị ego ji wee lụọ na efuru na nkịta oke ụkwarịrị nke ịkpali nne m nna anyị akwụnye aka kịta duru ya anyị mụra
Mpa na-ekwukwala na ekwusiri okwu gị na him afọ okwu ga-abaghị uru okwu ya okwu ndị ara ị na-ekwu iwepụtara n'oge kama isi anyị ka imebe ka nna anyị ịbịa sibe anyị mebe ka gị nne ga na-emezi dị ka nna Akamasi iji ekwuri amaka logwe meri amaka iyi akamasi na emeri amaka iyi o na-ekwukwu ewu meri amaka meri na-eje ozi mpa ifela na-eme na ndị na-ata atụkụcha egwu nke enwekwula ezi ule atụ isi amaka ihe na-anaghị eme unu ada n'unu ka unu aka ọnụ ọkwa n'unu ga-anọ n'ụbọchị ọ ga-abịa dowe oche anụ na-aṅụ mmanya na-agarị mana nka isecha gị na-ezuzu ezuzu anwụrụ ogbukwe egwu unu akpọ m anwụ nya ihe kpọpụtara mụ na ụmụ m ebe a bụ ka ịkpalịba anyị nye isi nnọọ n'ụlọ kpọpụta anyị ebe a ka i were anyị mebi fesa gị ọkụ ya nwụrụ ihe nji sikute nnọọ n'ukwu di ya mma Nekwenu Diana, nwa Monica, nwata ga-ebu mmadụ. This girl go kill the person. Nekwenu Diana, nwa Monica, this girl ga-ebu mmadụ. Nwata go buy person. If he bụ Ukwu Diana. Ngai na gari ngom. ọ dị na mma nọ nsogbu adịghị akpụ dị ebe a ana m abata na ọ bụrụ na mgbe aka ụmụaka na-akwachi ụzọ ha ya akọba ịhụ ya gwa m eziokwu ya nwunye gị na ụmụ gị ejidego gị otorogbo gbukwe gị ebe a ndị gị ka onye nwaanyị nwunye ya na-eti ife ugboro ole ka anyị bịagoro ikpe ihe nwunye gị na ụmụ gị gịwa kwadosiri iwu kiliwi na-ewu ohi na ịkụrụ ọkpọ na Cameroon ka ọ na Ghana ka ọ na Togo ka ọ ebe niile gịnị mekwara ị bịa kpọrọzie nwunye gị nwunye egbe tigide nwunye gị tigide ya fọọ ya shi n'ọnụ fọọ ya aja n'ọnụ enweghị ihe ọ na-eme gị ya ga kpọrọ nwunye gị bịa jagadaga ya chadị m enweghị ihe ga-eme nwe otu kpụrụ ihe imenwuru ihe mere ga kpọrọkwa nwunye gị na nwunye gị ya bịa sowe gị na-asị na ha ga-eche egbe a ga-echizi ọnụ owu ya onye ụdị ịgbara otu fonye ebe ị mara mbukiri wi mụnwa akụmọkpọ ebe niile akwa gị ka m kwanyere ugwu ụbọchị ihe nnachi ịgwa gị bụ na ọ bụrụ na ọ bụrụ ọkwadị gị ka m kwanyere ugwu ụbọchị ahụ ya na egbe maka ọ bụrụ na ọbụrụ na m kwanyere unu ugwu ihe a tụrụ kili wi Nwachukwu ga nkara ịkụ ndị kụrụ gị ihe a ụmụ gị na nwunye gị nwata nwa mara ya akụkwa m ihe n'ugbu a
nwanne m nwoke ịmanọgịda ka mma na anyị ncha aka inu nnu ọba na mma bụ ose na anyị dara iberibe anyị wepụ m mba gụpụ m onye ọbụla dara iberibe naanị gị dara iberibe mba ọ gụwara iberibe asịkwara nwanne m nwoke onye iberibe ka ọ bụ nke ka ewute m ọfụma ebe ị fụrụ bụ ka John si bịa nnọọ jidie mịa ya ọnụ na-amịa John ọ dị nke ọmụbụlụ John ọ dị m ka ọmụbụlụ gị na-eri uru a John baa ọpụta John ịba ịpụta John na-apịkọ nya no John na haji Diana nya no John nọ na ebi na ya na ọkwụrụ anyị wụ ndị Igbo na apolisi issue onye Hausa a na-agba ya agba na-ewute mbụ n'ọnụ John erika ka o si amị ọnụ adịghị mma ọ ka mma na anyị ncha gbakọtara ọnụ wee chefa ya eme John ọ bụrụ na ya na ndụ anyị ndị ya na ndụ pịa ya gosi na ya nwe obodo ọ batara abata chere rapụkwa n'ife afọ na John anyị na-afe ebe ekwu okwu ya ọ hụrụ Diana n'anya nke okwu ya ọfụke ya n'anya fụbịa fụmie ya ọfụke ya n'anya ọ ka ọma na ya rapụrụ ya John ọ ka nọ ọ dị nka ma nọ n'igwe ma mbụrụ ịmana mgbe ihe a na-eme echekwa mmụọ m nke ka njọ na nke ka nta wụrọ dị na John buru nwa ime ihe na-echegodi mụ nwagodo ebe a na ihe na-echegbu na ya bụrụ na nwatakịrị nwaanyị a na-akpọ Diana emesịa wee kwụte anyị nwa n'ime anyị ncha na kedu ya kpọrọ Diana maka na mụọ magodi na ọmụọ na Diana ama ụmụnụ mgbe ọ ya ahọrọ mgbe o ji ahọrọ gị nwa ọmọgụma onye ma otu nwa nwoke ya rifọziere mrifọrọ gụ ma onye gị otu nwa nwaanyị o nwere ike erifọziere nwanne m nwoke ose be anyị akpọrọzie ya maka nwa epeka maka isa anyị wee rie nye ugwu dị nsọ ọ dị egwu gee ntị ụmụnne m aka mana alapụla ife anyị na-eme ka anyị tụọ na alụ na esi wee ti John ka anyị bie ya aka ọ bụghị ka anyị nye ya na ndụ anyị nye ya na ndụ ka anyị gosiere anya n'obodo a nụnwa aka iri anyị na-ekwu ka anyị gosiere anya n'obodo a ọ bụ na ndụ anyị nye ya ọkwa ihe mere na iji ala kịta nwanne m nwoke a hụrụ m n'apụ a ihe mere nji na-aka anyị ka isoro n'apụ a bụ ị na-adị ewetakarị ezigbo uche rapụ onye a na onye a o nwere ya mechi ọnụ mechipụ ya ọnụ John anyị ma mgbe anyị na-afụ John kwụrụgbago John akwụrụgbada John ejesie nnọọ nata nnọọ onye nọ na-echụrụ ụra mmecha ya emeghe John ọ dị nke ọmụbụli John ọ dị m ka ọmụbụli na-eje n'ikwu owuru anụwa nke ezigbo ikuku na-apụta ya John na-ejezi apụta John baa ọpụta John ịbaa ịpụta onye kwesịrị isi anyị na-akpa nkata Akwa John
nọ n'ilu m tọọ m ya daa n'ọnụ ọ bụrụ na ọ mịa ọnụ na-ewute m nọ na ọ mechaa anya mgbe ya niile anyị a na-alụji ọrụ na ya na ka ọ mere ịba mana tupu a na-alụ ya Diana ka ọ mere ịba anyị ya akụziri John na o nwere ibe ọkụ na-eji ntị oke eme na ọ na-ewere isi enye n'ọkụ ọkwa n'obodo a mana nke wee eziokwu bụ o nwere onye ya afọ ezigbo ihe n'ụwa ka ọ hapụ iso nna o nwerekwa onye n'ime anyị dịka John nwoke ịmalụ ugboro na-esala efele na-asa efele akụ inu na-agachi efele nnu na-asa efele maka ofu ukwu a ọba na-epik na-ewekọ na-atụkọ amụta nwa nwa aka sị na nwụfọ ihe mere na anyị aplanụ ka anyị esiwe anyị akpanụ ka anyị esiwe anyị akpanụ nkata ọfụma ka anyị esiwe mee ya mana nke wee eziokwu na o nwere ebe anyị eji iru anya wee tụrụ nke John ọ bụrụkwa ọnụ ido wesịrị iru ka iru n'ụlọ na-apụta ihe na a nakwa mba anyị Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwanyị ọma isichago isizikwara ngwa ngwa jebe Diana kpọrọ m Diana si ya na nsị ya na nja bịa kịta na nchọ ka m na-efu gasị ike egbukwa n'oge thank you Bamba jili nwayo ebe na ebe anyị na-ezasara zivro nnum niile eziokwu obi nji nwa na-eme ya jili nwayo mana mmiri adị okuri ndị ihe eji ya nwayo jiri ya nwayo nwa obele kama mma imetiri ya chacha ịnọkọta ije solu ndị ala anụ bọọgụ budoza na-aba anụ anyị solu anụ bọọgụ na ya n'ebeze m mmiri ọkụ Diana kedu ife unu chọrọ ka mme ka ife nke eme mama nsogbu mama ife onye be nkwukwa n'obe eziokwu aka na-ajụdị onwe m n'eziokwu ịnọrọ oge eziokwu kwesịghị gị ịnụba ọgụ maka na adadị Igbo anyị ala adadị Igbo anyị ala amanye gị oge nataba ị ka agbafa nkịtị nataba mana ijikọ nje jụọ ese ọ bụrụ na oso ka na-akpọ gịnị na ndị otu ya n'aka ha dị ya n'otego aka hapụrụ obodo a mana nsogbu adịrị ifuru onye ọbụla mere gị ife a onye ọbụla aka ya dị n'ife ife amere gị na-ekwe gị nkwa na mmemme kishọ na mmemme onye ahụ n'obodo a obi m ekwenye m na nke ikwu n'ihi eje chọọ ndị mee ya ịchọ ka etikwa oge ka esite mma ejekwana John biko ịchọ ka etigbuo gị egbuo gị kịta ka ihe ga-eme ka anyị agbakwaso nke mma ejekwana biko kwa nyabaso nke mma ka nje ka m gaa gotere gị ọgwụ mama obi mana nsogbu adịrị obi m ị ga-eje ka m pụọ ga gotere m ọgwụ mpụtazie ka m buru gị gaa n'ọgwụ ka m nwa na onwekwu nke ọbara ọjọọ ha agbagbere gị Hey!
Dikeh ezigbo nne. Asị m ka m unu dụọ unu ezigbo ọdụ ka o wee bala unu na-ele anya kịta unu afụ na ihe ndị ụmụ ikolobịa na-enezi anya bụ ụmụazị ahụ mmanụ mma na-eyisi mpempe akwa. So ihe dị n'ime na-achọ ka m kọwalụ gị na nwanne gị nwaanyị. Unu jee unu egote onye bụ mpempe akwa a na-eyi unu isi eyi unu apụwa n'ezinu. Unu jee tanụ ụmụ ikolobịa nata nnụ mfe ego weneta unu ka m wee anyị na-eli nnu. Ọ kwanye ka m sị ka m gwa unu. Dịka ezigbo nne ọ balụ unu ọ balụ m. Gosikwa m. Mama, anyị nwa ka ị na-agwa ihe a. Anyị nwa bụ ụmụ gị. Mama, ị chọzi ka anyị na-agba ọtọ. Anyị hapụ ezigbo akwa anyị ga-eri ga-agbatụ anyị ọfụma ihe dị ka mmadụ. Gbaba ọtọ. Nyere ụzọ nke m ga-eme nna gị. Ya wetara m ego nọ ife ncha. Ihe na-adị eme gị nnọọ. Ihe na-adị eme gị. Mama kwuru m iji ebe onye na nzukọ anọ. Ọchaka amaka nwa. Mama iji ebe onye ya. Ome ka nne ya. Ome ka nne ya. Ihe m na-achọ ịgwa gị bụ na mgbe ndị na-agbọ ukwu ma ka m ji wee nweta nna gị wee nụba m ka nnafe agwụkwago ịnọfụga m nafe aka obere oge iya obido kwụba m ụgwọ ọrụ imerụ ya nke ọkụ gara be m. Ma nke a ga-eme o. Nke a ga-eme ọ bụrụkwa ka mpa m dị ndụ. Maka mpa m dị ndụ nke a ga-eme. Ya iji mpa anyị isi ọkụ ya. Iji mpa anyị isi. Chalụzie ka mma mụ na banye webe dị ma. Gbachie nkịtị ihe afọ imere onwe gị. Ihe afụ nnọọ ihe mere onwe gị. Ndị ya akọrọ hapụ ya. Ka ọ na-eme. Mma agwụ ya ọnene nụnụ. Ọkwa ma onye mbụ. Nna gị ya fa anụ gị n'ụlọ. Gbachie nkịtị. Nna gị ya ọgwọ gị nna gị ya anụ. Because then, because then, because I want more. Because they don't know, because they don't know, Why, can you open your corners and no? Telephone to Hamelun. Nna ya obidibo ọkwa na ụmụ anyị ka anyị na-achọ ihe awọ kemgbe erizu na abụ onwe ebe anyị hụrụ ihe onwe ebe anyị nọ nkọta ha esi ka anyị bịa nụ mara ma onwe ka ị ga-agwa na ya ebe ha nọ ma ha dịkwa ndụ ife nna-achọ ịgwa unu bụ na nwa unu nwere ife melie fa dị ndụ fa ya dịkwu ndụ wee bata ya na ebe ha nọ ha dị ndụ fa dị ndụ Nna anyị isi na ha ya anata biko kemgbe ha nwere ike ịbata
mgbe Chukwu kwuolu kama na ha nwere anya na-egbe ezigbo ife dị faya dị ndụ wee bata ha ga-adị ndụ were ụkwụ ha wee bata faya dị ndụ wee were ụkwụ fa wee bata afụkwuo fa nwere ife Chukwu ekele jebenu ma mbata faya abata nwere ife ya emefa ya na ha ga-adị ndụ wee bata fa dị ndụ nwere ife mefa Gini gia nini, negara haru gini. Amarakwa m ihe nji si kote n'obodo nka. Na-agakwala onwe m n'ụzọ ebe ahụ na gị fụ mbọsị ndị nwasị n'ime ya obodo Ihe ọ bụ na ịnụ ọnụ ha, ịma mma ha, ịma jiri ọnụ ha manwụ ndị o. Ha kwukwa n'okwu. Ha kwuru okwu. M na-aga na ụzọ ebe ahụ na gị fụ mbọsị ya. Ndị nwanne si n'ime ọhịa obodo m. Befe nwaanyị na-eme na na-apịa m. Na-apịa m ebo ya apịa m setu. Nke bụ mkpụrụ ya tio. Chiti gburu m. Jiri nwayọọ nọ. Ọ bụ na ọba na ose mee. Mmasị na ha nwa mee ya. Kama ha nọrọ ya. Kenu dị ọbụzi. Ọba na ose dị nkwadobe itigbu onye ọbụla bịa nso. Ha dị nkwadobe igbu onye ọbụla afọ n'ebe nọ. Mana ha nọrọ ya kemgbe ụzọ ụka na-abụ ndị be ha na-achọ ha. Kekwa n'ebe ha gaba. Amarụkwa m o, nne ya na nna ha achọsigo ha nwọdụ onye ma ebe ha ga. Nne ya na nna ya ejego na nke ndị nwoke dibịa. Nwoke dibịa si na ebe ha gatee aka na anụ ọdị nso chachali. Maazị m onye nke masị na ya nwere ihe nke Uche gị kwesịrị dị ya. Maka na o doro m anya kịta na n'ọmụ na gị na bụ ka a na-achụ. Ị na-eri kpachapụ anya. ihe bụkwa ndị nka. Ya bụ ije gotere m ọgwụ na ahụ niile. Ije kwuru onye kemist esi ya na ya ama niile. Ndị gboo si na nwaanyị ka ọkọ na ngadi ọ mara ebe ihe ụtọ dị Ọtọ aka ọ dị. maka na Nke si na-agba gị gara gara ya wụkwa n'ara. ihe njikwa ekwu ihe a bụ nwaanyị ọbụla ịfụ ụkọ na-aka ọkọ na ngadi ya ọ ma ebe ihe ụtọ dị. O nwere nsogbu nwere na be m abụ nwunye m. Nsogbu nwere na ndụ m a niile bụ nwaanyị a. Ma ọ bụrụ na m anwụhụ n'oge m erughị ịma na okwu agwụna ịma na akpụkpọ na Jizọs kwuru na nwaanyị a na-eru m ebe a. Legoro anya. Ifuru ihe anụghị ịlụta be gị na ihe o jide ọmarịcha nwaanyị nji ebe ha je lụta wee kụọ ihe ti nkata nwunye gị ebe a. Hichacha ya nke a. Hicha ya nke a adịghị mma ile. anụ ọhịa o debe n'ụlọ ọ sị na nwunye maka kama ụdị a moto dị amụọ m. Kama ụdị a moto dị amụọ m. ihe m bịara ebe a bụ ka ndọsaa ya kpọpụta ya. Anụ maka ịma igwe na-ekwu maka ichigo n'owu. A ga-echigo n'owu n'izu a
dị na anụrụ m ọgụ ebe a na-ekote mkpụrụ ụzọ na-achọtara m okwu na ụka ebe a onwe mgba mgbe eji kwuo na ihe mụ na gị nọ ebe a bụ di na ọgụ onye anyị bụkwa bụ di na nwunye onwe mgba mgbe eji kwuo na gwa ha ma bụkwa ụmụnna m ma anyị jiri gbakọ ụmụnna m gwa na mgbe ọbụla nwụrụ n'ọgba nke wagburu abụ ọdụ onye mgbe eji agbakọ ụmụnna bịa do bịa na nwaanyị achọgọdọ igwe ọ chọrọ iyiri m efe ọcha na efe ochie ebe ọ bụrụ ihe ị na-achọ ama ebu ụzọ gbakọ ụmụnna gwa agba gwa ndị njem ịmakwatarala jam ọfọ swechiri makwa ka ọ na-adị ihe eme gị ịchọ o mekwe m otu a kedụ ka m mesi wee netega anya n'abalị ihe a na-etinye ebe ọ ya abazikwa ka m emuchi ebe a abụ m nwoke ọkwa na bụ nne m ị na-eti daadị ozigozie daadị nwayọzi nwoke a dị mkpụmkpụ naanị wee jee mabụrụ ihe karịa ọ bụ na ntie nwoke a ihe n'udo mmadụ nọ ị mara na ndị bụ nwoke nwoke bụ nwoke ị mara na ndị bụ nwoke ọ bụ nwoke niile bụ nwoke anụ ọhịa na-ebe akọ nwunye gị iwepụ maka oru n'abalị nye ya ọtọ ya aka ihe ọ na-apụzi gị n'ezienụ ọ na-amụzi Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person ifi bụ n'ukwu Diana nne n'igbu emegbu Diana na-etinye m n'ọnwụnwale hey okoma na lapu no komisi we juva daya okirikata daya ai ukunwa bobanya hey okirikata daya Diana iya so watabu katapila Diana mbesogide ginaro na buni iyo buni choli ya hoka mwa gemele di makukwa mele na mungu rapu nesobe hivi mwa Diana leso kukwa uwa Diana Diana nwa Monica nwata ga-ebu mmadụ ikuru kuku kwa n'anya otu ko nlesi agbara m churu ime unu ke ụdị egwu dị nke egwu akwụna kedu ụdị egwu dị nke a mụkọ ka mmanụ na-agba akwụna karịa ịgba nke akwụna bụ na idobịa n'eriri onye agbara akwụna adọbịa n'eriri papa kedụ ifo nwa nwekwu nke ba nwụrụ n'ezinụlọ otu a ka esi enwe aṅụrị nke gbara m egwu akwụna otu a ka esi enwe aṅụrị ije enwe aṅụrị mmadụ aje enwe aṅụrị otu esi enwe aṅụrị egwuzibeghị unu a dozie ya dịka be mmadụ papa gịnị dị ebidi na-esogbu n'ụlọ gịnị ka unu mere ọnọ n'ihe eme unu na ihe ihe niile a na-eme unu nọ n'ime unu nwa bịa ebe wee na-agbara m egwu akwara na-agbara m ụchụ n'ime unu ụmụ ụchụrụ ime ọhụrụ na-agbara n'ime unu atara ha arụchachabeghị ụmụ unu a dịka be ibe m siri dị papa egwu na-agba ka ị kpọrọ egwu akwụna akwụna egwu na-agba enwere onwe m anwụle mba egwu ndị pastọ na-agba mma mgbakọ na papa ya bụrụ ogbe enwela m nso n'ụlọ anụ adị ebide nsogbu Ewana cheni mi ihe. O ine sohari na village a. Mụ na gị na-akpagharị ebe niile. Nche mi ihe. Ịmana mara ihe. Ịmara na mpa iwo ogbe wura m. Ịmara nke ka njọ bụ na mpa na nkwụ dị m ọbara. Ịsa na anụ gị. Ọkwa kwuru ihe. Ebe mgbe m ndị ehi bi ụlọ aka. Na-ekwu nke ya abata mgbe egwu jide m ndị ọrụ ebe a. Ọkwa kwuru ihe. Onwe bụ ihe mfụrụ. Unu jere site kuka. Unu jere tete kuka. Na tụwa mgbe eji tụwa ile na nje akpa kuka n'ugwu na. Ofu ụbọchị oji anya ọta onye nwunye. Egwuru nsi. Nwoke dịka nwaanyị, nwaanyị dịka nwoke. Onye unu na-eme batara ndị nwaanyị abaghị uru. Ndị nwoke abaghị uru. Mmecha ka mụ na unu ahịa akpa. Ka ọkwa nke o siri tụta ime unu. Mana a sị na nwaanyị na-agba n'iro mana nke ebu n'ọhịa ka ọ gwara wee mụtasị unu. Ya unu. Nekwenu Diana hey
Hey, Meshikono, Meshikono, sister. Okay, okay, never. I don't which one. Meshikono, I was in song. What I get Chito, I call it like. What if even the money going out of money? Hey, I'm sure about how you. But you're so. You won't believe that. Oh, go on, was it? Oh, but now, King, we are not believe it. Oh, no more. But I want to go on. I'm going away. I'm not going. I don't believe. I don't believe. No one booze of food. I don't go to no booze of food. Nay, I never see you get. Oh, madam, I want one potato. I want one sweet. Eh, what am I? Get off it. Get a kind of point. Come on, when you say go. Because I forgot. Happen on your what do you oh, does it hand? More. I'm telling you, I can't why I name it. Oh, God, I'm not like this in Mazuka. Oh, we can go about family. I'm an old woman. I'm good. Tell me, go. Nekwenu Diana. Nigga akpachapụ anya n'ife niile ị na-eme ka o jezie ese na ka fa tụbana gị ime na n'ife nna agwa gị mama anụgo m ihe ka m ihe nchiri gwa ebe onwere ihe ga-ejikọ m na ndị a ewepụ John onwere onye ọzọ m na-aga anyị and enwe m ike ịhapụ John sobe ndị a na-enwere aka ọrụ n'obodo a na-akwụ ya ndị efulefu a na-enwere ihe a na-eme nwee ike ịhapụ John maka ha so nwe dị ihe jikọ m na ha egwu atụ na gị nwe dị ịgba nwa m
mama na even chue gwa gị bụ eji n'ike achụfa ị na-anụ jotu jiri nwayọ ọ bụrụ ive ị ga-etibasara ọ bụrụ ive ị ga-anụ ọgụ ọ bụrụ ive gị na va ga-akọ ọnụ ị na-anụ n'ihi eji nwayọ sobafa ama m ke na-agbọta maka na ị mara echi na o nwere ike onye iji ike chụọ ọ bụziela onye abụ onye ga-abịazi nụọ gị ma ọ bụ onye ga-enwe ego n'ime fa ncha ị na-anụ ive na-ekwu jiri nwayọ n'ebe fa nọ o nwa m gbaje ka idetive esi n'abụ na-eke oyebe ego ịmago na ndị mmadụ ga-achọtaba anụ kịta chọtaba aga na-eke anụ afọ oyego o aha nwa m Nekwenu Diana, nwa Monica. Ogo Wuchian. Ababa ke na nifa. Kita siakala, kita siap ne tai tinya because ya di too much kita. Ada mana ada. Ni boga ni ko ya. Oga ke maka Diana odike na ga. Ka ngotekwu ive ngeji siale ndị a pepe soup ma nna logwo okwu ngwongwo. Okay. Nke na-akpọ m ọgọ ọkwa na ofu onye ka Diana ga-anụ. Mụ bụ onye nwata izi fụlụ ya. Mụ nwata izi. Ndo kere ekwu. Rapụ unu etizini ya. Akwụma na ọ dị ka onye bụ ọdụdụ. Ọ ya mere ngwa. Unu etizini ya o. Maka ni uche ya ka ọ nọ. Mmadụ anyị na ifugonu na awụrụ m onye nsogbu. Awụ m nwoke obi sarịsarị. N'ịmara ụbọchị a Diana si m bịa ma abịa afụrụ m Diana anọsịkwu na ọ ya abịa anyị ọ bịakwuru ozi afụrụ m mana na nke wụ eziokwu na mụ na nwanne m nwoke na ndị ọyị m ihe mere ha na-ada ala ka isogharị ma na-ajụghị ese Diana wụ na ha na-asọpọtụ na akwado nke Diana wụ onye ọrụ Jakasị anyị arụ ọmụ nwa akụ na-akụtọ n'elu ilu akpọ m akụ Igbo ụtọ ụtọ ịkpọ m akụ ilu eluwe m ilu ị na-eme anya na afọ ọnụ ị ma na ọmụtụ kọfachere bịa ọgọ Diana wụ nke m ndị ewu ụmụnne m biko ọmụtọ biko machọkọfachere ọ bụla egwuregwu ya zuo ọ bụla egwuregwu ya zuo rapụkwa na anyị ncha na-egwu egwu na-amụkwasị n'obodo anụ a esi bịa na anyị nalụ Diana akwụkwọ m oso nna iti na-eme gị n'isi ọ nụkwunu ga-eji n'ọda na nwa arụle m ọkụ o nwere uru ọ bara ya ma ikwu obi ya Diana ewere ogo onye ọ chọrọ iwe onye na-achọ ọzi ya rapụ mmadụ Diana and ọ bụ mụnwa o nwere ive m chi ikwu kịta n'ife ga-eme bụ n'unu ga-agbadatazi na shop ma ebe m na-ele mmanya unu bịa ebe a unu na-asachasị ive na-asachasị efere maka nwaanyị nwa unu tinye unu fụrụ n'anya unu megide ezi anya obi enweziri ike dizie sarịsarị n'ebe ofe onye nọ unu anụbazie anya mgbe ọ dịrọ mma ka si onye bụ ikpe ọgọ nwaanyị ọkwa na ụlọ nọ na-ewu ọgọ m ma pịakwa ya ive nna pịa ụmụaka oke ọgọ ọka ị ga-esi pịa nwa m nwa ha rapụ mụ anyị abịa ngwa kele si ya si ala na-ekene na-ekene ya si ala ọba na-ekene si ala ose kenele ya si ala ose kenele ya si ala ọba jiri ya mama agwago m ihe ya ama nsogbu adịrị amgo m ihe okwu kama ihe nchi ikwu bụ na biko achọghịkwa m ọgụ achọghị m esemokwu chọkwa m unu ụzọ ihe ọbụla ebe a nọ unu achụkwanara anyị ndị afịa biko kwanụ ọgwụkwu ihe nchi ikwu na ọ bụ na achọghị ka okwu ya akwụ nke mere anyị anụgo
Una nugive amalicha mokulu. Ngwa kedu fafa ke ifu naza. Onwa unu nta. Oye ka ya oya fa anta ni ne. Ga. Nnu. Onu moke. Dan ka wo bele na be kale se. Oba oya oba ji. Wa ife na ekita bo na nsogbu adiro unu ga-ewere anyị zachasị ebe niile unu zachasịa unu asa efele kpokolila ndị afịa ji ṅụọ mmanya fichaa tebụl kpochakwa ebe a ka mụ na ọmalịcha m jee sie nri unu na-eme ya ka mụ na Diana ka anyị jee n'ife anyị siri n'ọbụrụ ka anyị site unu ndị ka unu die unu ga-aja kwa shop tonto ibe pure water ndị mmadụ nwesịrị go Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill the person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person if ibu n'ukwu Diana nne n'igbu emegbu Diana na-etinye mụ n'ọnwụnwale hey Okomana lapu no komisi we juva daya Okirikata daya ai Ukwu abo banya hey Okirikata daya Diana iya so watabu katapila Diana mbeso gide ginaro na buni yo buni chali ya hoka mwa ge melegi makukwa mele na munjera pune sobe Vivi mwa Diana yeso kukwa wewa Diana Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill the person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill the person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person if ibu n'ukwu Diana nne n'igbu emegbu Diana na-etinye mụ n'ọnwụnwale hey Okomana lapu no komisi we juva daya Okirikata daya ai Ukwu abo banya hey Okirikata daya ai watabu katapila Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill the person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person Diana, amalicha mbabutania fuko. Kwa Diana. Lego ba yi aya fu. Ele buku igwe. No egbo la. Lego aya fu kana. Bwana nini yako? Nani nini yako nuliego? Go butemele kwa nkunu lia o.
Dan menos susun. Biko ka ai we soro ya wo. Biko nu. Naya. Biko nu. Emang why not the build the baby same. Amalo. Mada yana. Ana bia. Kan kunu. Mbana. Anyị chani ile tara funu ebe ahụ wee mee ihe niile anyị mere di ji apụta nnọọ unu dere sọsọ ọrịa ahụ na-anaghị n'ime ndị ya warụrụ ana agbanyeghị na nwanne gị nwoke ya nwere ndị chọrọ ime ya sef dị arafu ndị ọzọ nna o wutakwa m o wutakwa m Bala nnu ichebugo ni iya kpara akpa iya kwukọrịtara bifo anyị gaba so ka ihe na-ekwuzikwa nna na anyị eme so ka anyị melụ isi nwoke m ife anyị kwesịrị agwa gị ịnọ ebe a atatọrọ ya gbara ehihie Amadị m n'otu onye anya ukwu dị ka anyị Amadị m n'otu a ka ede eziokwu ka m gwa anyị obi dị gị n'azụ mechara batawa Amadị m n'otu a ka ede chegolo oke na-egwu obele nwa ka ya na-egwu ebe obele nwa ma ga-azụ aka na nkịta gbalachapụ ya anya nsogbu adọrọ mana ebulukwa onye a ka ọ ya adịzi ifuru ọnụ unu tiri ya ọ ya adịzi onye ahụ ọ nwekwara onye iwe ngwa na ya akwado na ọ ya ebido gị ha oke Nekwenu Diana, Nwa Monica. Nekwenu Diana, Nwa Monica. Nwata ga-ebu mmadụ. Chineke Diana Chukuru ka ife gị na onye iberibe a na-ebe eme bịa akpọghị gịnị anwakwana ya nwa ikpe otu nwoke mfụnanya onye iberibe anwakwana ya nwa n'ekwa ọ dị onye ala lekwa ka ngwa ya ụcha ntị ngwa ya anwakwa na anwụ bọsọ ọzọ ya afụ ka nọ n'ụdịka ọnọdụ ụlọ kịta ịbịa kpụrụ m adị na galị osochi egwu Diana Diana nke mụ a Aki na ọ bụrụ m na gị n'obodo a Aki ru egwu onyi Aki inu Diana kita anụ enwere anụ ihu na anụ nna gwara na anụ nchọrọ na Inwe anụ busu. anụ bụsụ Anụ mara ike mmiri. anya nkwobi Diana Akinu amiga ọnụ ọ pịga aka n'ukwu ihe na-eme keki na achị na ọpịma ọnụ ọpịma aka ka ị na-akpọ soro ahụkwana m na ihe niile a Akinu eme n'obodo a na ọ waratago gị na ọ na-apịkasị gị akwụ ya n'ebe ịgwalị ka m na-adị mmadụ ya nwụọ isi ala ọ gịnị na-eme biko mma ọ kabeta aka o m fụrụ ebe Akinu na-esusu ta ya na ọnụ obi mu elebe ede ọrụ nwa nna akwara ka m bịa ka mmadụ ka esi wee kpọrọ ya na-abịa nna m ọkwa nọ m ebe a sensi otu mbodo anyị na nke nna afụrụ m na isi adịrọ gị mma and ibe niile ị na-ekwu bụ onye ife isi na-adịrọ mma na-ekwu mgbe tụtụrụ ka isi na shọpụ mpa kịta gịnị akwụ asị gị na-aba ka ndị na-apụta biko na-aba nna-abịa ọ
ọkwa n'ala ka nwa anaghị ọkwa ala o si m na nna esu ebe ka mmadụ mụkwara nwa ama m nwa nwoke taa chukwu akwakwana ya ba ọnọ aka ilu ya ya ba Ugbo onwe gị agha rikwe isi nne gị rie isi nna gị onye oshi anụmanụ degoro onye bụ mgbu dịka ị gaje kpụrụ okwu dịka ndị a na-akụ ngwọ ịdasị m agha dị n'ụlọ nkwa ọ maka na ụmụaka ma nọrọ ebe a ọ bụrụ dị afọ ọnụ na ebe a o were aka dọwa agha ọnụ ka Nebukadneza bata ebe a ka ngwe anụ ọhịa agha rikwe isi dekoro anya ala dị n'ezinụlọ ndị a mara ahụtụbeghị m ụdị ka ihe a bifọ ahụtụbeghị m ya anya bụ ihe gbamịgharị nwata m isi arịla ebi eri kemgbe ka na-ekwu na ejiri ya na ama nwa amadi ebe ha na-enye nsusu ke ọnụ mana atụrụkọ m ndị ahụta ahụ ndị nna atụta bụ nne na nna ha nne na aka nna atụta maka ọgwụ na ha zụrụ ụmụazị azụ ụdị ka ihe aga n'ahụ ya na-ekwuzie na anwụrụ ọ nwere na mara anwụrụ n'ezinụlọ ndị ebe ọ bụ na ịfụrụ anwụrụ ka ya afụ ezinụlọ mana ka o si narị ihe mmadụ bụ nọọ ka onye si edozi akwa ya ka ọ ga-esi edina ya amanata ya mmiri nke ozu ebe a ka ị nọ ịtara ma mma ịzana fụlọ ka ị nọ na-apịkọsị ya na-esusu ma ọnụ na-apịkọsị aka ebe dị anya ịtara ma mma ọ na ife ka ọ na nlọ ọ na nlọ na ị gara ịgwa ndị nọ ịba n'anya ka ndị na nke nwaanyị ozu n'ọkụzụ gbọtara gị ọgwụ ịba ka ị nwanye nwoke ịba n'anya chịkọrọ a na-ekwesịrị ịma Nekwenu Diana ịmara ọ bụ ihe na-enye ụlọ n'unuku dị ka ụnụ pụtara n'ezi na-anụ ọgụ maka nwaanyị maka ọ bụ na anụrụ na ụnụ na-anụ ọgụ maka ego ma ọnụ na-anụ ọgụ maka ana ma ọnụ nwere ụnụ na-azọ okwe die afụbe m ebe ihe nọ anọ na-adagbu ihe m n'elu anụbe nwoke mara nọrọ na enwunye ka ọ na-abịa ihe na anụ ọbụ nwaanyị mara nọrọ na-ekwetịghị gbọ negodo ụmụ okorobịa nọ dịka unu ị na-ekwugo dị ka ị na-ekwu ị maka ụdị ihe na ụmụntakịrị wetara anyị n'obodo a legodo ha ịfụrụ onye nka ha na-enu m anya dịka ndị ochi machi empa papa ife iji ekwuli ife anyị na-ekwu etu uwu maka ihi na ifubere nwata a na-ekwu maka ya anya nwa bụ onye zefuru nwamba nwa bụ nwa izi mfụ mba ọgwa ka ọ dị nwa izi mfụ mpa ọgwa m ụzọ wee fịa abịa na-atụchi m aka azụ maka na mbe ihe ji nwoke ọ baghara m uru ị na-ewerezi imi na-enye gị a na-ekwu gị na-aracha ihe a kedu ihe na-aracha dị ụtọ anwụ atakata m onye iberibe ụta ekere okeke
ọ ya akakwana mma na anyị jere were kena anya fụ nwaanyị a na-ekwu mara na nwaanyị oruru ogo ite ọkwa maka a na-enwe ụmụ agbọghọ ejiri kwụ ụgwọ agadi ọ bụbụrụ nwa agbọghọ ejiri kwụ ụgwọ agadi ka ndị a na-azọ ya n'afọ ka anyị gwa maka onye buru mmadụ ụzọ si ite na-ebu ụzọ enwe mkpọkpọ ahịa amaka m onye unu na-akwana na ọgụ unu je tikokwe nwata adịghị anya ife ya etokwu unu n'ifu nji adịghị amele ahụrụ m ya na ya n'ala ala obi n'ala ala obi ọkwa ịnọdụ abụrụ onye pụọ na ihe na jee chọta ego jee chọọ ego biko wetara mmiri ka anwụrụ ka e wetara mmiri enye m gị gba nnọọ mbọchị were mmiri ala ma ụdị agha na-aṅụkwara ya ka onye na-agbagwu agbagwu Maazị ewe n'iwe ka nje weta gị mmiri ma ya ese na o biko ka nje weta gị mmiri ejiri okwe jeba kama ihe wetara m dana je wetara m mmiri ka ṅụọ ngwadana je weta maazị mmiri o ezigbo nwa je weta ya mmiri o anwụrụ ị na-achọ m okwu anwụrụ kwere onwe ugwu ekwere onwe ugwu ebe nkịta isara m eme egwugwa m ihe egwu Thank you. Gịnị ihe na-achụzi gị? Afọ m di gị ya na-egbe ebe ha na-anụ ọgụ. Di m kwa na-egbe. Ebe ha na-anụ ọgụ. Ka ihe ka mmezie gị megakwa n'ebe ọbụla. Fachọ ka ndị ebe ahụ. Ịgakwa na Sifa na mada. Mụnwa. Ịga n'ebe. Jezie me gịnị? Si gbuo ebe ahụ. Ọ bụ na na-egbe egbu nya gbuo ka ndị ebe ahụ buru ozi nata n'ụlọ. Nya gbuo ya. Ọ ife ya adịrị ya. Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana nwa Monica this girl ga-ebu mmadụ nwata go buy person ifi bụ n'ukwu Diana nne n'igbu emegbu Diana na-etinye m n'ọnwụnwa lee hey okoma na lapu no komisi we juva daya okirikata daya ai ukunwa bobanya hey okirikata daya Diana iya so watabukata pila Diana mbesogide gị na na bụ na ihe bụ na ịchọrọ ya ahụ ka nwa ga-emele gị maka ụkwụ a mere na m jere apụ na-esobe gị ivi mmụọ Diana ga-esokwukwa wewa Diana Nekwenu Diana nwa Monica nwata ga-ebu mmadụ this girl go kill person Nekwenu Diana